Until I got a hanabo. I never know. Mbo gara gambeno anosa. Mbwa name and one you didn't you boy. I Hana Tata Diani. Umoki will at Abage Coco, no, if any can, as you put on one another.
ịma ka o si ka njọ a sị na ihe ọhụrụ na nwoke mere na mgbakọ nwaanyị I'm telling you, I've been alive before. Also, if you want to go to the house, you go slow. Can you know? The motor got a wrong and don't advise you. You got in a month. Also, if you go to also, if you want to go to the Manga go. Makamangu na wene yanyu kubole jewara jewara kema mama protori baso wan mukumangu kan andukum ibo banye no bia munisi kankolo na akoko makana ezoku asimo unu deruke na edere no mmanwu na aso no aso makele unu na ene nanya oso bia nwegwere ngwa bia mine ikuku ebe owo no no bia ele nwi na ene manyo nwe nke ozo mkpori abia so na egburi bo ojo bana no gadi na eje maka eme mistake kwa okpono no we ha so gbara oko do ezoku we ha so gbara oko to no cost saving ngwa bia mo nene no dogu ekwuru no so bia na bube mmanwu kage nene kesi nene onye odi nene bo dogu akwa bia maya ngoyo kambu ozo onye siri echi oso bia nwezi igbo ka nkolo ga akụkọ na akọ na anụmanụ anọ n'onye jere ụka na to riri nsọ onwe ka o shizuli bia n'izu ya nne eliza maka na nna abụ abụ agụgụ nwoke jere m ọba n'eziokwu nka mmiri na ayo njọ nwezi maka ọ dị TV ebe ka anyị chịkọtara gị ọnụ gị na ugwu mba adị mma oche iluwe ni igwe reserve na mechere aga chukwa kpomo ana m ahụta ndị ga-eje n'igwe iwe kpọkụrụ na ya n'ihu egwutewa m ekwensu ga-afụ ụgbọ ọsọ Jizọs igwe mụnwa enwe tiketi enweta m tiketi ka e ruru enigwe ahụ nke ezigbo enigwe abụrụ m na gị nchipụ poison be aba bigwe atufugone abomi ji poison be aba ye na zo ebe ni wole ti no ro wo ko ikebe ni ene mo ye na zo fezi a chikoyo no uyi anu nene mo na aru oru anu ihe to go na onye ozo ikebe zi ya nonsense like poison like poison Holy Ghost. God is here. God is here. God will search your pocket and discover that you are a thief. You have stolen a phone here. God will fire you. Oh, Nabialo. Dan Nabialo. And they go anywhere. Dan. Thank you. When I go to Agini, I put winning. I put winning with a baby.